Ya ụmụ Igbo mara mma, Igbo dị ndụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu tata. Ụbọchị niile abụrụ ụbọchị a ji akọwa ịgụ ọfọ ma ịkọwa omenala Igbo. Tata bụ ụbọchị m chọrọ iji kụziere ndị na-ege m ntị mgbọrọgwụ na mkpa akwụkwọ eji agwọ ọya dị n'iche n'iche. Nke taa m ga-ekụziri unu ka esi ịbata ụbọchị m gbara moto, ofu ikorobịa na-akwa mkpọ ya sị gị nne ya ọsị ihe abụghị ọnụmaka taa nọ ashima wee sị abịa na nke m haziere ya ihe ọṅụṅụ ya ọfụkwa na ihe dị iche dị abịa na-ekene m so nsọ ọrụ ga-adịkwa na mma ka m nwere ọpdeti a ka ghara izu ya ezo maka nwere na-akpara ego sọsọ mụnwa ka ụmụ Igbo nọ na nsogbu ashima nwee ike were onwe fa. Nke izizi a ma agwa ndị si na dibịa bụ ajọ ihe, na dibịa nzụ ahịa, na dibịa bụ nke a, na dibịa na-aka ọgwụ, na dibịa na-egbu mmadụ, na dibịa na arụ niile dị n'elu mana ọ dị dibịa. Eziokwu ekwetara m na ụka wee ndị fake dibịa mana ọkwa ndị bụ ezigbo ya. Eziokwu na mekanik ekwezi ka mara ndị ara mana aka ụkwa ndị bụ ezigbo ya. So abịa n'ihe na-agwa gị, mgbe gboo ndị na-agwọ ọrịa bụ ndị bi dibịa. Ọ dibịa na-agwọ ọrịa, ọ dibịa na ihe na-ebu ịnyanya mgbe ndị ọcha bịabọrọ. Kịta ndị ọcha bịa na-afụtaza ebu ndị dibịa asị ndị ọjọọ, ahịa ọjọọ niile, ndị na-egbu mmadụ, ndị na-enye nsị, ihe na-eme aka ọgwụ dibịa. Mana ọ bụrụ taa ka ọ dị ekere ọrụ eke, o nwere dibịa bụ herbalist, o nwere dibịa bụ ịfụ ụzọ si ya. mana duto ndị ọgbara ọfụ na-achụ ego ọchasị egbute na bataziri gwuwezie ndị mmadụ wayo, ofu debe ga-agwa agba chebe ihe niile, mana ọ dịrị otu a bifọ. Nke debe anyị m chọrọ ịkụziri ụwa bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ na ịfụ ụzọ. O nwere ihe ị na-achọ furu efu, ị chọrọ ịma ihe mere mgbe gboo, ị chọrọ ime kpata ji ata afụfụ, ịbịa akọwara gị ka ọ si dị. Ada anara ego maka anyị jiri ego buru ụzọ. Eziokwu na ego dị mma ma anyị jiri wee doghebe isi. So taa m ga-akọrọ ihe gbasara ashima. Ọgwụ ga-abịa were eme iweta ashima, ị na-aṅụ ashima nara onwe na-eburu nsogbu ọbụla, ha bụghị spend ego na hospital. So taa ịchọọ ịprepa ọgwụ ashima, ị ga-ewetara m galik Igbo, galik agbakwa nke oyibo, galik nke na-achaba pọpụl, okechite ihe dịka ebe 5. Then eweta m ginger white, ginger ụzọ na-abụ, o nwere nke na-acha yero, nwere ginger white. Jụọ ndị ebe na-ele na ịchọrọ ginger nke na-acha white, iweta ihe dịka ebe 10. Iweta m oroma nkịlịsị ihe dịka ebe 10 or 20. Ibechaa ya, epechasịa mmiri, weta ofu pọ wee gbanye ya, ipechaa ya, itinye galik ahụ ịsụrụ asụ, tinye ginger ịsụrụ asụ. Then gị chọrọ m original mmanụ aṅụ, honey, itiri m ya n'ime ya, itinye na galọn nwere mkpuchi, kpuchie ya ọfụma, dobe ihe dịka 7 days, ọ famenti ya. Gị bụ onye na-ege m ntị, nwoke ma nwaanyị, ịnwe ọgwụ a ashima anaghị under 6 months mgbe ọsọ ọbụla ifere nrukpe dị ka m Igbo masọ n'iru. Mana ọ bụ na ọ na-ekwara m ogburu ọrụ m, ịbịa ya ọgwụ ihe ọ na-eri odogwu ka m bụ ya dụrụ unu mma na eke, dụrụ unu mma na orie, dụrụ unu mma na akwụ, dụrụ unu mma na nkwọ. Chinefa ya wee anọ ọzara na izedebe ọzara na echi were kakwara ọgụgọ.